akụkọ ụwa na njikọta mgbasa ozi. Uruchioma nọ ndebe anyị n'akụwa nke uruchi tata ndị Nigerian Union of Pensioners etogo Soludo maka ịkwụchapụ ego dị ijeri naira 22 bụ ego eju ha n'ohi gbasatara ụgwọ gratuity ha bụ ndị lagoro ezumike nka. Gọọmenti Anambra steeti enyego ntụziaka ka ewere akụrụngwa igwe gọọmenti omimo wee nweta etu o si gbatakwuru n'ihe gbasatara ọlụ a na-alụ na COOUTH dị n'Amakụ Ọka. Ndị Jambe ewepụtago mpụtara ule ejibu eji dị 279 sierela na abụrụkwa ndị nke ikpeazụ nwetara ndị eji eji si mba US akpọnata ka agbapụ ya ọsọ n'aka ụwa nke abalị tata. Aha m bụ Obiajulu Soke. Ndị Nigerian Union of Pensioners South East Zone na-eto nnọọ Gọvanọ Chukwuma Soludo na-enye ya ukpe ekele maka ịkwụ ụgwọ afọ 4 bụ nke gratuity eji mana steeti mana kansụl ime obodo dị iche iche nyere ndị lagoro ezumike nka. Ndị nyere ntụziaka bụ dịka o si wee gbatakwuru bụ ọgbakọ ha nwere n'Ọka. Ọ dọtara national president nke ya bụ otu union bụ Maazị Godwin Abumise nakwazi ndị ọzọ. Ha nọrọ wee na-ekwu maka ọdịnihu maka ọdịmma nke ya bụ otu union. Amaka Onwuzelike kwetara anyị akụkọ a. Ka a na-emerube ya bụ mmemme ọgbakọ ka onye isi ndị ọrụ na Anambra steeti bụ ọkaiwu Ngozi Iwunor siri na ọchịchị nke gọvanọ Chukwuma Soludo nọ ugbu a bụ nke na-adọnyere ndị rụsigoro ọrụ ukwu iji wee hụ na afụfụ ha tara agaghị abụ nke nkịtị. Mgbe ọ na-agwazi ndị gbakọrọ okwu ka onye national president nke ya bụ otu bụ Maazị Abumisi gwara ndị otu ha ka ha ghara ịbụ ndị nke ga-ayarịpụ n'ihi na ha alụọla ọgụ dịka dike na sitezie na ịdọnyere ha ukwu dịka President Ahmed Tinubu dọnyere ha na ịhụ na enyere ha ego nke akpọrọ harmonization payment nke bụ 32 na ọgụ ahụ ha nụrụ abụrụgo nke ha nụtara ihe n'ihi na ya bụ harmonization bụ isi ntọala nke eji akwụ ụgwọ niile. N'otu aka ahụ ka onye isi oche pensioners na Anambra steeti bụ Comrade Anthony Ugozor yọrọ ndị gọvanọs na-achị na ọdịda anyanwụ nke Niger ka ha biko bụrụ ihe gbasara ndị rụsigori ọrụ n'obi n'ihi na ha bụ ndị tinyere oke na ọrụ ha na iji wee rụpụta ọrụ mgbe ha deri na ikorobịa. Abụ m Amaka Onwuzelike maka akụkọ ụwa AB. Gọọmenti Anambra steeti enyego ntụziaka maka ịnweta ndị mmadụ n'igwe gọọmenti omeiwu otu esi mgbatakwuru nyere ndị ọrụ nọ na Chukwuemeka Odumegwu University Teaching Hospital Amakụ Ọka. Ọzọ dịka ibe ya bụrụ na gọọmenti enyego ntụziaka na ndị niile bụ ndị ọrụ ahụike na ha ga na-eyi akara njirimara n'ahụ ha. Kọmishọna na-ahụ maka ahụike Dr. Obidike mere ka amata nke ọgọ na-anabata Chief Medical Director COOUTH Dr. Maureen Umeakụ Ewulu nyara ndị otu ya bụ ndị bịa kpọtụrụ ya na Jerome Udoji sekretariat bụ nke dị n'Ọka. Ngozi Obileri pụtara anyị akụkọ. Na ndị ahụ si Amakụ wee bịakwute ya ka Dr. Obidike kọwara na ọtụtụ ihe ọma na-eme na ya bụ ụlọọgwụ kemgbe onye isi ọhụụ na ya bụ ụlọọgwụ were ọchịchị ma kwee nkwa na ha ga na-aga n'ihu na-arụkọ ọrụ ọnụ iji wee hụ na ebumnobi gọvanọ Chukwuma Soludo na ihe gbasatara ahụike na steeti a ga-abụ nke ha mejupụtara ma bụrụkwa ọkaibe na mpaghara South East. Na Mburi ka onye ji ọkwa CMD nke ya bụ ụlọọgwụ dị n'Amakụ bụ Dr. Umeakụ Ewulu kọwara na ha nwere nnọọ nnukwu aṅụrị na Dr. Obidike lọghachitere azụ n'ọrụ ma na-elegara ya na ha ga-arụkọ ọrụ ọnụ kelekwa ya maka mbọ ọ na-agba n'ebe ọbụla enwere ụlọ ahụike ya na Amakụ. O jizi ohere ahụ wee kọwapụta mkpa ha nwegasịrị na ya bụ ụlọọgwụ nke ọ kọwara na ọ bụrụ na emechaa ya na ọ ga-enyere ha aka ịdị na-arụ ọrụ nke ọma na ya bụ ụlọọgwụ ma kelee gọvanọ Soludo maka inye ya ohere ịrụrụ ndị Anambra bụ obodo ya ọrụ. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.
uwe ojii na Anambra steeti ekwupụtago adịm njikere ya ịchekwa ụmụaka ma gbochie ịtụ mgbele mmadụ n'ụdị ọbụla na steeti a. Kọmishọna na-ahụ maka ndị uwe ojii Maazị Ike Orutukwu kwupụtara nke a n'Awka ma kwupụta adịm njikere nke ndị uwe ojii ịkwalite ọrụ a na-alụ igbochi agwa ohi ọbụla yana ịhụ maka ọdịmma nke ndị mmadụ nọ na steeti a. O mere ka matara ndị uwe ojii ga na-aga n'iru na-agbasi mbọ ike ime ka ndị osochi egbu a na ọ gaghị adabara ha na steeti a. Maazị Orutukwu gwara ndị nọ na steeti a ka ha mụrụ anya ka azụ gbado nnọọ hụ na ezi nchekwa dị na-agba ama otu kwesịrị ekwesị ka e wenyere ndị uwe ojii aka ịdị na-alụ ọrụ otu kwesịrị ekwesị maka olite ezi nchekwa na steeti a. Kọmishọna ndị uwe ojii kelere onye isi ndị uwe ojii n'ala anya bụ Naijiria nakwazi gọọmenti Anambra steeti na ndị ọrụ nchekwa ndị ọzọ na ndị obodo dị iche iche na ndị nọ na steeti maka nkwado a na-enye ibu a megide agwa ohi ọbụla ma kpọọ oku ka echịkọta aka ọnụ ịhụ na agamniru dị na Anambra steeti. Ka anyị gbaa aka ahịa anyị na-alọghachi. Ọ bụrụ ugbu a ka ị na-esonyere anyị, ọ ka bụ n'oge akụkọ ụwa n'ụlọ mgbasa ozi anyị bụ Ọkaibe Anambra Broadcasting Service. Aha m bụ Obiajulu Sokeye. Ka gaa n'iru, Joint Administrative Matriculation Board JAMB ewepụtago mpụtara mmadụ dị 279 bụ ndị lere ule ejibu eji enyeburu anya na ya. Okwupụta okwu ha bụ Fabian Benjamin mere ka amata nke ma mee ka amata na nke ikpeazụ a bụ ịgbakwunye na ndị ewepụtaburu na mbụ. O mere ka amata na enebanyere anya na ndị a maka na elere anya na ha gwụrụ ojoro mana ka o si webatakwuru ugbu a na enyochago ya nke ọma na ndị a bụ ndị mere nke ọma ọkachasị ndị ekwuburu na ha ziburu ojoro mbụ. Otu ọnọdụ si gbatakwuru ugbu a na otu ndị mmadụ si eche echiche banyere nkesa mmanụ ụgbọala. Minista na-ahụ maka mgbasa ozi emego ka amata na enwere ihe ọbụla gbasatara inwe nkesa n'ihe gbasara ịdịkọ n'otu n'ala anya bụ Naijiria ma ọ bụ enweghị ikwudosi ike n'ihe gbasatara okwe ndọrọ ndọrọ. Ekwu ya jide pụtara anya ọka mmemme ọgbụgba afọ 50 nke Ratau ka minista mgbasa ozi Mohammed Idris kwuru na nnwere onwe ikwu okwu ga-esonyere n'ọrụ ọma na ịkpachapụ anya karịchaa n'oge mgbasa ozi ụgha na ozi na-eduhie mmadụ. O kwuru na nkwurịta okwu ọma dị mkpa iji chekwaa ịdị n'otu n'ọchịchị onye kwuo uche ya na Naịjirịa. Joe Ajaero kpọrọ ndị ndu otu Ratau ka ha tinye ọdịmma ndị ọrụ n'ihu karịa ndọrọ ndọrọ ọchịchị n'ihi nsogbu akụnụba ndị mmadụ na-enwe. Onye isi Ratau Prince Emeka Kalu kwuru na otu ahụ ga-aga n'ihu n'ịkwalite onyinyo gọọmenti na ịlụ ọgụ maka ọdịmma ndị otu ha. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS. Sierra Leone na-abụrụgo ndị ikpeazụ n'Afrịka bụ ndị nwetara ndị esi akpọnatara siri United States dịka Donald Trump na-ekwu na ndị isi obodo ndị ọzọ n'obodo ha na ha ga-ana ebu ụgbọelu wee buru ndị mmadụ ha wee daa na ọdụ ụgbọelu dị na Sierra Leone na mpụga Freetown ụbọchị Wednesday n'ụtụtụ. Minista na-ahụ maka ihe na-eme na mba ofesi bụ Musa Kaba gwara ndị nta akụkọ na-ekwenyere ka a nabata mmadụ ruru 300 bụ ndị esi United States wee chụnata mana ka ọ dị otu a na ndị a sikwa na steeti na ụfọdụ ndị si na steeti ndị ọzọ na mpaghara ECOWAS na mpaghara mba United West Africa. International Cricket Council ndị nọ n'agbata afọ 20 bụ nchịkọba ga-achịkọba ihe a kpọrọ T20 World Cup African Regional Qualifiers ga-adị na Nigeria agba nke abụọ ya ọ ga-amalite n'abalị 18 nke ọnwa Ọktoba wee kwụsị n'abalị 25. ICC mere ka amata nke anụ ụnyaahụ ma kwere obodo anyị bụ Nigeria ga-achịkọba ya n'ụdị pụrụ nnukwu iche dịka a mere ya na mbụ n'afọ 2024 tụrụ ugo mmiri ya na Abuja. Nwekwa nke ọzọ a ga-asọzi n'afọ 2026 dịka o si wee metụta ngalaba dị iche iche. Na agba nke anụ a ga-achịkọba ndị ga-esonyere anyị bụ Gambia, Lesotho, Mozambique, Uganda, Zambia. Obodo isii ndị anụnwa ga-ewere ọnọdụ otu kwesịrịnụ maka ịsọmpi n'afọ na-abịanụ. Soro ya n'aka ụwa anyị na mmasịkọrịta ozi webụsaịtị anyị www.absradiotv.com, YouTube chanel anyị ABS Radio Television, afele mba ụwa anyị ABS Radio Television, Facebook ABS Radio TV, Instagram.
anyị kọrọ gị n'otu jikọtara ndị lagoro ezumike nka bụ ndị Nigerian Union of Pensioners etogo gọvanọ Chukwuma Soludo maka ịkwụpụ ụgwọ gratuity eji kamgbe nke ọnụego ya nọ na ijeri naira 22. Gọọmenti Anambra Steeti enyego ntụziaka ka enweta otu ndị si gbatakwuru na COOUTH na Amakụ Ọka jambe nwepụtago mpụtara ndị eji na mbụ ọnụ mmadụ na ha dịbụ 279. Sierra Leone ewepụtago ntụziaka banyere ndị esi mba US wee na-akpọnata ndị nọgasị n'ebe dị iche iche na mpaghara West Africa. Njide Kokoye na ndị otela chịkọbara ya obi ajụrụ soke na asị gị larocho kachibọ.